Ọnụze ekwuribe bịawa njem ọnụ Igbo mụrụ nze mụọ ọzọ Igbo nji aga mba Igbo nji abụ ọgụ oge rukwala ọzọ n'isi mbido TV mgbe mụ na gị na-eji anọkọ n'oge ihe na-eme n'obodo nwanne ihe na-eme n'obodo aha m ka bụkwa Maazị Stanley Chizaram ike ije ịkpọ ụmụ mmadụ PLC ịkpọ m Akpụke TV nwa ịkpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ma ọ bụ ga-emetụ tinyere m onye mmemme onye mmekasị onye gbapụta ihe a na-eme nwanne gị na-eme metinye aka n'akpa ihe ụlọ ahụrụ n'akpa m ọghọla nke gị one time maka gịnị ana amasị ndo anaghị agbaga ya agbaga ọ bụrụ na taa abụghị mbụ ị na-esonyere anyị n'isi mbido TV ma ọgwa na taa abụghị mbụ ị na-esonyere m n'ọmụlicha ihe omume abụ ihe na-eme n'obodo oge ihe na-eme n'obodo bụ oge ahụ na-eji na-akọrọ gị akụkọ ndị ahụ gbara elu na-ama egwuregwu ala anyị ndị oyibo kpọrọ ya entertainment gist ya bụ gịnị ma ndị na-eme ejije ndị na-eme ihe onyonyo ma ndị na-eme ihe ntọọchị ndị kọmedi ma ndị na-eti egwu nwanne ihe ọbụla ha mere ọ na-eme nnyota meme gịnị ma bịa kọsara gị ma bịa kụọrọ gị nkwa n'ihu akwụkwọ ma bịa tọkwa jara gị eze meme gịnị ma gwa gị ya kpọndem otu o si eme ebe ọ na-eme ndị mere ya nakwa gịnị nakwa oge o mere ya bụ gịnị ịhụnanya ya na ọ na-eme mbịaghala ebe a na-eme gịnị na-ebu sere kee ya eke n'azụ nyara akpa akụkọ wee mee gịnị wee wuchie imete gị mma ka m gwa gị ha ihe ndị ahụ na-eme na-ama egwuregwu ala anyị obi dị m nnọọ ụtọ iwetara gị akụkọ ihe na-eme n'obodo n'ụbọchị taa adịkwanụ m nnọọ enwere m nkwenyebe na nchekwube na imere gịnị na ịdị njikere ịnụrụ akụkọ ndị ahụ mere n'obodo maka gịnị asị na asịrị na-enye ụmụ nwaanyị ọbara ụmụ nwaanyị unu bụ ike unu egbula m mana unu maka nsị wee na-ekwu na-asị gị hapụ nke ahụ mama na-ayọ papa bọmbọị mama Nnaemeka papa Chineogo na-akọ na ya adị ị chọrọ ịma nnọọ ihe na-eme n'obodo kpọmkwem n'isi mbido TV oge ihe na-eme n'obodo ka m ga-eme gịnị ka m ga-agwa gị ahụ ha ịmaka nsị wee na-agwa gị na ọ na-abụ ngawa inyo ihe a meme gịnị ma e were onye komita m chịrị batrị 7 chinye n'akpa onwe ka m si nyogide batrị m anyụ ọkụ nwanne m agbanwee batrị na-enyo maka gịnị m ga-enyotarịrị ihe m ga-agwa gị onye ọma ji eme ọnụ ọ bụrụ na isonyere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia ị na-echekwarụ gịnị gaa na Facebook na Instagram na YouTube na Twitter anyị nọcha ebe ndị ahụ niile chọọ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-anwụdo anyị na woskolompio ịghọtago ọtọbụla si wee dị tupu nkọpụrụ gị akụkọ ihe ndị mere n'obodo n'ụbọchị taa aga m eji ọsọ n'ije ka nchọta ọmalịcha egwu dị mma mụ na gị ga-ejigodi sọ galigali ọ bụrụ na anyị gbarịsi egwu wee lọghachi azụ wee mee gịnị m wee kọpụrụ gị ihe na-eme n'obodo onye nke m ana m asị gị agakwala ebe ọbụla ana m abịa Igbo ndị ọma nji eme ọnụ Igbo nji aga mba anyị alọghachikwala ọzọ kpọmkwem isi mbido TV n'oge ihe na-eme n'obodo ihe na-eme echefukwala n'aka m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụ nwa Akpụke TV aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ịkpọ m onye mmemme onye mmekasị onye gbapụta ihe a na-eme nwanne m etinye aka n'akpa ihe ọbụla hụrụ n'akpa m ọghọla nke gị ha a na-ejikwana Igbo agwa ya ọcha onye ọma njem ọnụ ekwere m gị nkwa sị ọ bụrụ na anyị gaa obere ezumike ahụ wee gbarịsị egwu wee lọghachi azụ m ga-akọrọ gị akụkọ ndị nji n'aka n'ụbọchị taa maka ka m si wee gwa gị na mbụ na-ebumebu sere nyara kwọrọ n'azụ akpa akụkọ ihe ndị ahụ mere n'ama egwuregwu nke ndị oyibo kpọrọ entertainment gist nya ka m ji wee wuchie n'ụbọchị taa ngwa bukilata oche gị nso nọdebe nnọọ ihe onyonyo m nso ka m kaara gị ka m takịga gị ya na ntị dọcha ụtọsị ọnta ka ị ga mata ka ị ga gị ya ka i burukwara otinye gawa ya nri gị na mba onye nke m akụkọ mbụ nji n'aka ugbu a bụ gịnị ebe ka ọ dị ugbu a izuụka anyị nọ n'ime ya bụ gịnị izuụka ntuli aka ọchịchị enweela ndị ama ama ndị Nollywood ndị na-eti egwu ndị na-eme gịnị ndị nwere ndị nke ha na-akwado ma ọ bụkwa na onye nke ha na-akwado si na nke ahụ nke anyị nke unu wu nke unu ịmadụ ihe dị n'ụwa ahụ gịnị ndị oyibo si na in politics there is interest ghọtago onye ọbụla ma ihe ọ na-achọ onye ọbụla ma ebe ọ ga-esi wee baara ya
gịnị ka a ga-ekwu otu ọbụla si wee dị unu ahụla n'otu obodo si wee nọrọ unu ahụla otu obodo anyị dị n'ụbọchị taa onye ọbụla na-eme gịnị onye ọbụla na-ebe na-ama isi na ahụ aja ebe a na-achọ ego naira ọhụrụ ka a na-ekwu onye ọbụla na-eme gịnị onye ọbụla na-agba mbọ achọ ihe ya na ezinụlọ ya ga-eri mana otu dịrị je si na mmadụ niile ka adịgode ndụ taa n'agbanyeghị ụkọ ego naira nwa ghọtago otu ọbụla si wee dị gịnị ka m na-agwa gị enweela ndị ama ama ma ndị Nollywood ma ndị na-eti egwu onye ọbụla emela gịnị ka ọ dịgbo onye ọbụla ekwuola sị ọ bụ onye aka nna akwado onye aka nna akwado onye aka nna akwado gịnị ka eji na-emekwa n'ihe ndị a maka gịnị maka ndị na-eso ụzọ ha ka ha nwee ike wee mee gịnị kwadokwanụ onye ahụ ha na-akwado ọ dị ihe ndị oyibo na-akpọ influencing ya bụ gịnị mee na ihe mere anyị ga-eme ihe mere taa mee na ihe mere anyị ga-eme ihe mere taa gbaa na egwu mgbara anyị ga-agba egwu ịgbara taa tụnye ebe ntụnyere anyị ga-atụnye ebe ntụnyere taa mana ndị be anyị a na-atụnyekwa n'ihe a ka anyị meenụ gịnị ka anyị hie na asaa n'anya ka anyị saa n'anya na mmiri ka anyị hapụ ime gịnị ka anyị hapụ na ịnọ n'ime mmiri ka ncha mee gịnị ka ncha baa anya anya asịkwanụgo m gị nọ n'ime ncha ka mmiri baa gị anya kama ekwela ka ị nọ n'ime mmiri ka ncha mee gịnị ka ncha baa gị anya ịghọtara gịnị ka a na-ekwu ngwa ka m bịa kpọsịwa ha ndị niile ama ama onye ọbụla emela gịnị akwụrụla mmadụ dịka Joke Sliver na-eme ihe onyonyo Joke Sliver ekwuola sị na ọ bụ onye ka ọ na-akwado na ọ bụ Bola Ahmed Tinubu ka ọ na-eme gịnị ka ọ na-akwado na mmemme ndọrọndọrọ ọchịchị a ga-eme na ngwụcha izu ụka anyị nọ n'ime ya onwe ya emela gịnị ya onwe ya ekpebiela ọ bụrụ na ọ ma ihe ọ hụrụ n'ebe Tinubu na sị na ọ bụ ya ka ọ ga-akwado ma onwe m amakwana gị akwa ịghọtara ya bụ gịnị ọ bụrụ na ọ na-eme na ọ bụ anyị onye ọbụla ma ihe ọ hụrụ o ji wee na-eme gịnị o ji wee na-akwado onye ọ na-akwado nke ahụ bụ gbasara Joke Sliver abịakwanụ na obodo anyị mmadụ dịka P-Square Peter na Paul Okoye Waita na mbụ o teela ha bidoro na-eme gịnị na-egosipụta nkwado ha nye Peter Obi si na ọ bụ onye nke a ka ha ma etere ụgba etere ose na ọ bụ ya ka ha nwere nkwedobe nchedo na ọ ga-eme gịnị na ọ ga-eme ka ala anyị bụ Naijiria dị mma karịa otu ọ dịrị na ọ bụ ya ga-anapụta anyị na mkpa ọ bụkwa sọ P-Square ka a na-ekwu ọtụtụ ndị ọzọ ama ama mmadụ dịka Kenneth Okonkwo ịghọtago Kenneth Okonkwo ọ bụrụ na ị ga-echeta Kenneth bụburu onye APC o wee nọ ebe ahụ amaghị ihe mere ya ebe ahụ ya esi ebe ahụ wee mee gịnị wee gbakapụta gịnị ka ọ na-ekwu ọ bụrụ na ị ga-echeta o nwere oge gara aga m gwara gị n'oge ihe na-eme n'obodo na ọ sị gịnị na ọ sị na ihe niile ndị APC dere na manifesto ha ma ọ bụkwa na ihe ndị ha kwenyere na ha ji wee na-achị ọchịchị na ọ bụ kokoko na ọ bụ ihe ha kwuru ndị ọkachamara ụgwọ ha ede ya hazie ya nke bụ na ị na-agụ ya otu a ihe a na-atọ gị n'ahụ ị na-agụ ya mana o rukwanụ bịa mee ya eme kokoko na ike ime eme adịghị ya bụ gịnị na ya anaghị anọ n'ebe a na-agba mmanwụ a na-akwa aka wee mee gịnị Kenneth Okonkwo wee si ebe ahụ wee makapụta ka ọ dị ugbu a ọ bụzi onye na-eme gịnị na-akwado Peter Obi ebe ohiri nne na-eme gịnị na-aga na-agbasa ya bụ ozi obedient a na-ekwu okwu ya bụ gịnị Kenneth Okonkwo agaala n'ihu na-egosipụta nkwado ya ebe ọ dị ukwuu nye Peter Obi ọ bụkwa naanị Kenneth Okonkwo mmadụ dịka Kanayo O Kanayo ka ọ dị ugbu a o nwere nnọọ ihe Kanayo O Kanayo kwuru banyere ya bụ ịtụnyere Peter Obi ọ sị gịnị n'oge living in bondage emego expire ya bụ gịnị n'afọ abụ 2023 ka living in bondage ga-eme expire na ọ dịzie ndị Naijiria ma ha mee gịnị ha renew ya bụ gịnị ha gbanwegharịa ikike ị live in that bondage by ivote onye ga-etinyekwu ha n'ime bondage ma ọ bụkwa na ha chọrọ ime gịnị inwere onwe ha from that bondage a na-ekwu okwu ya ha mee gịnị ha tụnyere Peter Obi ka anyị kirigodi ya maka na ọ ka ya mma n'ọnụ onye nke mmadụ masị gị agakwala ebe ọbụla anyị na-abịa. Youths of our great country, I salute all of you. Mr. Peter Gregory Obi and Yusuf Dati Ahmed are running for the presidency of our country through you. So, one thing and the secret to it, of ensuring victory,
on this Labour Party candidate is to turn out en masse and cast your vote. This bondage will expire shortly. That's 25th of February 2023. So you will have the unique and historic opportunity to renew the slavery or subscribe to freedom. I urge you, please, let's subscribe to freedom by voting Labour Party, Mama, Papa, Pikin, on Saturday, 25th February 2023. This is the time to show that loyalty that we've all been hoping for. Is a yearning. Do not let it be said that the man who you have trooped out in your millions to support across all the states in Nigeria don't bring shame to it. We have a day to history. Ọnọzi ekwuribe ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ anyị ka pasakwa ebe a n'isi mbido TV n'oge gịnị n'oge ihe na-eme n'obodo. Ọ bụrụ na ị ka na-agbanye ihe onyonyo oge ugbu a akapụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PFC akpụ nwa akpụke TV akara chịpụta nkwa nke mbụ n'Afrịka ịkpọ m onye mmemme onye mmekasị onye ebe ọpụta ihe a na-eme nwanne m masụnye aka n'akpa ihe ọla nsọ sụtara n'akpa m sị gị ngwa lekwu ya jide ọghọla nke gị maka gịnị anaghị agbaga ya agbaga. N'oge ihe na-eme n'obodo bụ oge anyị ji na-akọpụrụ gị akụkọ ndị ahụ na-eme n'ama egwuregwu ala anyị ya bụ na entertainment industry ndị niile nọ into entertainment ndị niile na-eme ihe egwuregwu ndị na-eme ihe onyonyo ndị na-apịa egwu nwanne nke ọbụla ha mere nnyota ma bịa kọrọ gị maka gịnị asịrị na adị mma n'ahụ ọkachasị n'ahụ ụmụ nwaanyị a na-eji ya egbu oge ngwa na-ele ya nụ eburula m akpa akụkọ wee bịa n'ụbọchị taa ime gịnị ịgwa gị ka o si aha ka o si eme gịnị ka o si aga keske na fịọ keske na-eme ịlanụ ka o si wee gaa n'ọnụ gịnị n'ọnụ Kanayo O Kanayo o kwuola ya sị gịnị na ọ bụrụ na ọ masịrị gị ịchọ ka ntaramahụhụ na ichi ọnụ n'ala ndị mmadụ na-aga n'ihu n'ala anyị bụ Naịjirịa atụnyekwarala onye nke anyị mana ọ bụkwanụ na ime gịnị na ịchọrọ ka ya bụ ahụ na-aga n'ihu na gị mee gịnị gị tụngara ndị ọzọ maka na obu ịma akụkọ a na-ekwu na obu na ebe ọ nọ na-ebe kwukwu nwanza nọ ebe ọ nọ na-ebe gịnị na oji ka o ji tee nwanne oge eruola mgbe anyị ga-eme gịnị oge eruola mgbe anyị ga-atụnye ya bụ ihe a na-ekwu okwu ya anọkwala n'ụlọ gị o tinye aka n'ụkwụ maka gịnị maka na ị ga-agbarịrị mbọ ka ime gịnị ka ị ga-atụnye ya bụ vootu tụnyekwa ya n'ebe o kwesịrị ekwesị maka na ịtụjụọ ihe a njide gị ya gazie Igbo ndị ọma ji eme ọnụ gịnị ka a na-ekwu akụkọ ọzọ nji n'aka wee bụrụ gịnị na nwanne anyị nwoke na-eme ihe ejije a maara nke ọma na-abụghị onye ọzọ na-ekwu maka ya onye na-ekwu maka ya bụ gịnị Yul Edochie kpọmkwem Yul Edochie eburula batakwa ọzọ wee mee gịnị wee wepụta ohere ya wee nye ndị ntorobịa ndụmọdụ pụrụ iche ọkachasị ndị ntorobịa n'ala anyị gịnị bụ ndụmọdụ Yul Edochie na-enye ha ọ sị ha mee gịnị ha hie asaa n'anya were igwe mkparịta ụka soshal midia were mere gịnị were ya mere ezi ihe n'ihi na oge anyị nọ na ya ugbu a bụ gịnị ọ bụ oge soshal midia na ọtụtụ ndị mmadụ nọ n'igwe soshal midia mana ụfọdụ ndị ntorobịa na-eme gịnị na-eji ya bụ igwe soshal midia na-eme ihe na-ekwesịghị ekwesị na-achọ onye ha ga-akparị na-achọ onye ha ga-ekwutọ mana ọ bụrụ na ha were ya bụ igwe soshal midia ree ahịa ha kwuo ihe ha na-eme kwuo ihe eji mara ha o wee sị na ọ bụrụgodị oroma ka onye dị otu ahụ na-ere na-abụ gịnị na-agbanyeghị ihe ọbụla ị na-eme na-agbanyeghị ahịa ọbụla ị na-azụ ma ọ bụ lokalụ ma ọ bụ intanashọnal na gị mee gịnị na gị were igwe soshal midia wee mee gịnị wee gbasaa ya bụ ozi gịnị ka Yul Edochie na-ekwu ọ sị gịnị na ọ bụrụgodị oroma ka ị na-ere na ị na-etinye ya ime gịnị maka esi ata gị mmadụ ime gịnị ịta gị ya ndị ahụ ama ama ndị selebriti mama gị si ọ seluboso
ịta gị aha ka ọ ga-abụ na achọwa onye na-ere oroma eme gịnị achọrọ gị bịawa ihe ọbụla ị na-eme dee yi ụlọ sị m chere m ajụọ gị ọma ndị na-ere akpati ozu ama ma na-ego akpati ozu online o maka gịnị nwanne otu Naijiria dị n'ụbọchị taa ọkwa na-adị Chineke na-eche mmadụ ya bụ ihe wee bụrụ ya gịnị ka m na-ekwu ya bụ okwu Yuledochie na-ekwu ọ bụ ihe mere gịnị ọ bụ ihe ziri ezi kama ndị mmadụ ga-eji igwe mkparịta ụka soshal midia wee mee ezi ihe ụfọdụ na-eji ya na-eme ihe na-ekwesịghị ekwesị ị bụrụ onye ntorobịa bụrụ onye na-eji igwe soshal midia na-eme ihe na-adịghị mma ana m ayọ gị dododo ka ime gịnị ka ị gere ndụmọdụ a Yuledochie na-enye ka inwe ike mee gịnị ka inwe ike were igwe mkparịta ụka soshal midia wee mee ezi ihe nke ahụ wee bụrụ ya n'oge na-adịghị anya anyị ga-ajabilitu ya bụ ihe onyonyo ka ịhụ ihe ọ na-ekwu otu ọbụla o si wee dị tupu anyị eme nke ahụ nwanne anyị nwoke na-emekwa nke ọma na-enyere ndị mmadụ aka ma bụrụkwa onye odogwu maka na ọ na-abụ ife kwuru ife akwụdebe ya o nwere ihe o tinyere n'izu ụka n'igwe mkparịta ụka soshal midia ya onwe onye ọzọ na-ekwu maka ya na-ahụghị Cubana Chief Priest Cubana Chief Priest mere gịnị o nwere obere nwa ọ bụrụ na ọ bụcha obere nwa otu ahụ ya bụ gịnị aha nwa ahụ m na-agwa gị bụ Yusuf ka ọ na-ekwu na ya bụ ọnọdụ nwatakịrị agbanweela wee sị na nwatakịrị ahụ hapụrụ ụlọ akwụkwọ ka o nwee ike mee gịnị ka o nwee ike ihe ọzụlọ wee gbaa mbọ wee chọta ihe ya nwa na ezinụlọ ya ga-eri ya bụ Yusuf a na-agwa gị ọ bụ obere nwa ọ kwụsịrị wee na-eme gịnị wee na-akwa trọk ka Cubana Chief Priest wee kwuo ya bụ ihe mana ka ọ dị ugbu a na-enyela nwatakịrị ahụ nkwado ka o nwee ike mee gịnị ka o nwee ike laghachi ụlọ akwụkwọ ka o nwee ike continue ya education ya ọtago ya bụ gịnị na a ga-eme nke ahụ ti ya agụcha akwụkwọ mahadum ya wee pụta ka a na-ekwu a na-ele anya ị nwere ike na-eche na ọ bụ Cubana Chief Priest mere nke ahụ mana otu o si wee dee ya ọ dị ka ọ bụ na ndị otu na-akwado Peter Obi ndị dị obedient na-eme gịnị na-nyere nkwado ahụ wee tụọ ego wee nye nwatakịrị ahụ ka eme gịnị ka o wee bidokwa ndụ ya ọfụma ka o wee laghachi n'ụlọ akwụkwọ nke ahụ bụ gịnị nke ahụ bụ ezi ihe maka na ka esi wee na-ekwu we no dey give shishi ya na-enye shishi maka na a na-enye shishi a na-enye shishi ọ bụ shishi ọbụla ga-aba n'ebe na-edoghị anya n'ebe na-ekwesịghị ekwesị ọ ya ka anyị na-anaghị enye otu ọbụla o si wee dị nke ahụ wee bụrụ ihe maka anyị dobere ihe onyonyo ahụ anyị lọghachi azụ anyị aga n'ihu ana m asị gị agakwala ebe ọbụla Ọneze ekwuribe ndị ọma njem ọnụ anyị ka nọkwa ya n'oge ihe na-eme n'obodo ọ na-abịara gị kpọmkwem site n'isi mbido TV ebe ọ na-afịọ echefukwala n'aka akwụkwọ onye nke gị Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụ nwa akpụketive aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ịbịa nwa tinyetụrụ m onye mmemme nwanne ihe ọla nji na-akpa ọla nke gị one time maka gịnị anaghị agbaga ya agbaga otu ọbụla o si wee dị maka nsi wee na-agwa gị na oge ihe na-eme n'obodo bụ oge ahụ na-eji na-akọpụrụ gị akụkọ ndị ahụ niile gbara elu n'ama egwuregwu ala anyị ndị oyibo kpọrọ ya entertainment gist gịnị ka m na-agwa gị maka na otu ọbụla o si wee dị izuụka bụ izuụka anyị na-eme ya bụ ntuliaka ọchịchị onye ga-abụ onye isi ala anyị ịhụlanụ ka o si wee na-adị onye ọbụla na ha eme gịnị na ha agba mbọ na-asị tụnyere onye a enye ndị ebe a enye ndị ebe a enyekwa ndị ebe a enye ndị ebe a na mmalite maka ndị ka na-esonyere anyị ugbu a maka na ọ na ha emezi nkwarapụ ka m kapịa ya ọnụ ndị ama ama ndị na-eme ihe ejije ma ndị na-eti egwu ekwuola onye ha ga-akwado ekwuola ebe ha kwụ ya bụ gịnị maka na ị gaghị anọ ebe a nọrọkwa ebe ọzọ ị ga-amarịrị nnọọ ebe nọ ekwuola m sị na mmadụ dịka Joke Silva ekwuola na Tinubu ka ọ na-akwado wee mee gịnị wee gwakwa gị na mmadụ dịka Kenneth Okonkwo mmadụ dịka Kanayo O Kanayo mmadụ dịka kedị ha P-Square P-Square ka chọrọ ka nchefu mmadụ dịka MC Macaroni ha mmadụ dịka Falz ha niile bụ gịnị ndị na-akwado Maazị Peter Obi enwe m na-asị gị na-agbanyeghị ebe ọbụla ị chọrọ ịkwado na-agbanyeghị ebe ọbụla gị onwe gị chọrọ ịtụnye biko gbaa mbọ ka ịtụnye ya bụ vootu n'ebe kwesịrị ekwesị biko atụnyekwala vootu gị ebe ị ga-eme gịnị ebe ị ga-akwa mmakwara
wee mechakwa wee kwuo gịnị wee kwuo si na nwa afọ ala anyị na-eme ihe ejije amara nke ọma Yul Edochie ekwuola wee si ụmụ ndị ntorobịa ha mee gịnị ha gbalịa ka ha jiri igwe soshal midia wee mee ezi ihe n'ihi na ụfọdụ ndị mmadụ na-eji ya bụ igwe soshal midia na-eme ihe ha na-ekwesịghị ime ya bụ gịnị ha were ya ree ahịa ha nke ọma akụkọ ndị a na akụkọ ndị ọzọ ka m kọpụrụ n'oge ihe na-eme n'obodo unu ahụlanụ n'oge abụghị nwanne anyị ị nwere ike izibata ọkwa azụmahịa gị ma ọ bụkwanụ nkwado gị ka enwee ike gbatịkwuo ya bụ ihe emume n'ihi na oge na-eme gịnị na-emekarị anyị kwarapụ oge ọbụla anyị bịara ada ya bụ oge ihe na-eme n'obodo onye nke m ji eme ọnụ ana m asị gị imeela maka isonyere anyị n'ụbọchị taa n'oge ihe na-eme n'obodo echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube na Twitter @isimbido TV ebe ahụ ka ị ga-enweta anyị ọ bụrụ na ị chọrọ isonyere m onwe m na Facebook ị ga-ahụ m na Ikeije Stanley Chizaram na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ ana m asị gị ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụla uju ngaji eri chetakwa onye ji aka ndị be anyị agbafuola m ka emesịanụ